Good morning, sir. Good morning. Biko, kawaka anyị họrọ Ọ ya adịrị gị na mma. ise. Afa m bụ Dọkịta Ifeanyi Chukwu Christian Anichebe, aka Ichere Eziagụ, ọzọ enu ji ọfọ nke izizi na-agụ Ụmụmba in Eziagụ Local Government, Enugu State. Thank you. Daalụ sọ. Ị agwa anyị kọwara anyị ihe ị na-alụgasị. Ekene m Chineke n'ime ihe niile n'Chukwu ka a na-ebube ụzọ. Anyị na-eme ọdịnala, mgbọrọgwụ na mkpa akwụkwọ. Also, I'm a native doctor, abụ m chief priest, eze mmụọ, bụkwarụ nwa dibịa ọdịnala. Ọrụ a m na-arụ abụrụ ka m na-emebu mbụ, mana ọ na nna m merie, nna m wee merie. Anọ m Ọnịcha main market Ọnịcha wee na-azụ afịa. Arụ 1613 Ikemba line, agba mbọ ike esi agbabọghị, mana emechara mbido nke m. Enwere m shọpụ na Ondo steeti n'Okotumba, nwekwe shọpụ na Kaduna na Madubele wee. Mana anyị mago na asị na ihe ọbụla Chukwu dị n'ụwa na mgbe o ruru oge ya ka ọ ga-apụta ihe. So emegidere m ihe ndị a niile, nsogbu wee karịa. Mụ nwa bụ onye na-azụ afịa, bidozie gbapụ ọkada na main market Ọnịcha. Emechara m bụrụ chairman mgbe ahụ, mụ na nwa Grel ọ bụrụ my vice. Mana emechara anụ ọgụ wee so okwu mbakwato transport kwa na ọ na line moto n'ọpa iwe ka Ọnịcha. Mgbe J5 ma Fiat na-ewu, eso m na ndị izizi papụtara ya n'ọpa iwe ka Ọnịcha. Mana my route bụ Ebonyi steeti, Abakaliki, Afikpo, Abọmmega. Anyị na-esi pụtakwa Ụmụahịa, Aba, Port Harcourt, Ọnịcha. So mana mgbe m megideziri ihe ndị a, bọọsụ m nwere mgbe o ruru 7 na line. So mgbe megide ihe ndị a, ọ na-akụ njin na-agba ọkụ, accident wee karịa. Sadogide moto m eferegidekwa njin moto m nke m bụ adapụ. Ọ sị m ndị mmadụ na-agwazi m ọga na njin moto m na-akpụzi n'ala. So the thing sọfara m. Emegide m nke m a na-asị afọnshọn, njọ na-ekwazi ya mmadụ ibigode m n'u moto ntị iki na ọma start. Wee kpọọ nwunye m si na m anabago ka m jee mee ọdịnala na akpọmoku. Apụtakwuo m n'ụzọ ka m baa moto ọbụla m bara ọnyụọ ọkụ, moto ọbụla m bara ọnyụọ ọkụ. Eji m ọkpa m shi township bata obodo a wee bido ọrụ omenala. Anyị ekene gị. Daalụ sọ. Ọ bụ na o nwere ị ga-akọwara anyị maka aja mmiri, kọwara anyị. Owelu asị na-ekele ọrụ eke. Onye ọbụla nọ n'ụwa were ebe o si wee bịa ụwa. O nwere ndị si n'osisi wee bịa ụwa. O nwere ndị si na forest n'ịkpa wee bịa ụwa. O nwere ndị ọbụla mmiri ka ha si eme gịnị wee bịa ụwa. That is why a na-eme dibịa bụ dibịa na-ajụ ese na-ajụ ese, asịrị na a ga-achụrụ ya aja. O nwere onye nke ya ga-abụ na a ga-eje na mkpu ọzọ. O nwere onye nke ya bụ na ị ga-eje na forest. O nwere onye nke ya bụ n'ogologo ụzọ, a na-akpọ ha ndị mbirichi ụwa. O nwere onye bụ na mmiri ka ị ga-ejere ya. So aja mmiri a kịta bụ the highest aja ka ọ bụ. Ndị mmiri na-aka enwe umeala and obi ebere. So onye ọbụla si na mmiri wee bịa, so onye ahụ na mmadụ ibie ga na-emekọnwa ife. So mana ịmagwa na mmiri dị ụdị na ụdị, ọ na-esi enwe ebi, ọ na-aka ọ dị. O nwere ndị level ha na-akarị ibefa. O nwere ndị odo anya na ha dịzi possess just ebe ahụ ka a na-eme ha na-akpụ ụrazị, ha gaba nzukọ na data area. So ndị nke ahụ agafego nke ndị ibefa. So ọ na-adị mma ị na-eyi
once in a year onye ọbụla bụ onye mmiri kwesịrị ị na-aga na-achụ àjà. Mgbe ọbụla ị na-achụ àjà na mmiri na-akwapụ ihe wee dị otu a, ime nwa ọgbaghara na ndụ biznes ọbụla ị na-eme ga na-aga. Bifo mmadụ ibe gị emeghị ihe dị njọ ma ọ gbuo gị, ama maka ihe anyị si wee dị. So onye ọbụla si na mmiri, onye ahụ chi efuru ya n'anya, ọ na-adịrị onye ahụ na mma. Daalụ sọ. Ọ bụ na onwe ya akọwara anyị maka ọfọ, kọwakwara anyị. Nwanne m, ọfọ bụ ihe eji ama ndị Igbo. Ọfọ dị in form of Baịbụl a na-ebu. Ndị chọọchị na-ebu Baịbụl mana ha hụrụ Baịbụl a mbụ ọfọ. Ụfọdụ na-afụta ọfọ azụ onye na-eme ajọ ihe ma onye na-egbu mmadụ. Ọfọ bụ sign of peace and ikpe nke nkwụmọtọ. Ebe ọbụla a na-ajọji ihe ma a na-ekpe ikpe ana ma ha chọrọ ikwu eziokwu, asịghị ji ebute ọfọ ma a na-achọrọ ka eziokwu mee gịnị wee pụta. And onye ọbụla ji ọfọ bụ onye na-ekwu eziokwu. Ọ sịrị na ihe a dị otu a, o tinye ọfọ ahụ n'ala, mgbe gboo mmiri ebido n'elu tụọ pam iji gosi gị na ọfọ ma gịnị wee dị ire. Like mụnwa bụ onye na-eme omenala, ihe ị ga-eji mmanụ ọfọ na-enye gị nsogbu ka m chọrọ ịgwa ndị ụwa. Your right hand, aka nri gị, o bido na-elo gị ilo naanị gị alọ from the shoulder, ịma nọ ọfọ ka a ga-ekeri gị. Kọba dibịa ma alụ ka esi wee na-eke ọfọ, ekeri gị ọfọ ahụ, aka nri a na-elo gị ilo, nsogbu gị ahụ ọ ga-ana. Ọ ihe ọfọ na-arụgasị ka ọ bụ na ị chọrọ ije mba n'ebe dị agha ma ihe a na-azọ azọ, jidekwa ọfọ gị. Onye ọbụla fụrụ ihe bụ ọfọ, ibupụta ya ọsọ ga-agba ọ ndị ma ihe ọ bụ. Ma ọha gị nwa na onwe okwe ji ọfọ ahụ dịkwa very careful ka ị ghara iwe jide ọfọ na-eme ije iru ije azụ. Ọfọ na-eme onye uvuo ochigha azụ, ọ dị ka azụ wee pa ụlọ, ọ makwa onye ji ya. Ọfọ bụ heart of mkpụrụ obi ọdịnala. Daalụkwa. Daalụ sọ. Ọ bụ na onwe ya nwere ike ịgwa anyị maka ngwu, ịgwa anyị ngwu. Mgbe gboo onye ọbụla ma ihe wee bụ ngwu, ihe ike a na-eme gị, ịma nwụọ ọnwụ ike, ịma ana n'ike. Ngwu so na mmụọ bụ mmụọ ndị gboo ji wee biri. Nwoke ọbụla na ezinụlọ n'obodo na-enweghị ngwu, ihe wee kọrọ onye wee dị otu ahụ. Agwọta gị na ngwu ka ị ga-eje wee fụchasị onwe gị, agwọ ahụ ama egbu gị. Ihe ha na-asị na ya na-eme agba mmadụ egbe, asị na mgbọ egbe dị gị n'arụ, na ngwu ahụ ka ị ga-eje, mgbọ egbe ahụ ga-eme gịnị, ga-ejiri aka ya remuvuo onwe ya. Na enyere gị poison, ọ na ngwu ka ị ga-eje ije gwa makụdi ya ifọmitie data poison ahụ ị na-ene ya anya, ọ wụsara na gịnị na ana. So ọ mmụọ siri ike ka ọ bụ, ezigbo arụsị ka ọ bụ. Ọzọkwa bụ na ngwu na-anọ mmadụ ụwa, ọ na-esi asị mmadụ chi gị. Onye ọbụla ngwu wee nọrọ ụwa, ọsọ were agbụ ya egbe, ọsọ wee na-egbu ya mma, asị na agwọ na-atụ mbe na ana ikie n'ili. So ngwu bụ ezigbo arụsị nna nna anyị ha ji wee biri. So na nwoke ọbụla bụ nwoke kwesịrị iwe nwe ngwu. Thank you. Daalụ sọ. Daalụ sọ. Ọ bụ na onwe ịgwa anyị maka anyanwụ, gwakwa anyị. Anyị ekele ego. Daalụ sọ. Anyanwụ na onwe ya bụ agbara ka ọ bụ. Ụfọdụ si na adịghị afụ Chineke anya. Ndị ọcha ndị oyibo ejego elu jee ana, ha jee n'anyanwụ ebe ọ bụla ha bụ karịsịa. Anyanwụ anyị na-ene anya, o nwere ihe ọbụla zoro ezo n'ụwa. As far as na anyanwụ na-eme exist, ya bụ ihe ga-apụta ife. A sị na aka dị ekpuchi afọ ime. Anyanwụ na onwe ya bụ mmụọ, bụrụ arụsị na onwe ya, bụrụ chi nke Chukwu dobere ebe ọ nọ a na-afụ anya. Anyanwụ wee dị ire, ọ dị ebube. Enwere ụmụ anyanwụ na be m, anyanwụ na agbara.
ihe ọbụla ị na-eme mmadụ n'ụwa a, as far as na anyanwụ wee dị, anyanwụ wee bụ ife, so na a na-emekwenye bụ anyanwụ emekwe. O nwere ndị mmadụ ma nwoke ma nwaanyị, o nwere ndị si n'anyanwụ ahụ wee mee gịnị wee bịa ụwa. Mụ na onwe m achụgo aja mesara aka n'ọwụwa anyanwụ fọ ndị si n'anyanwụ wee bịa ụwa. Onye ọbụla si n'anyanwụ ndụ ya na-adị iche. So ụfọdụ adịghị amacha ebe ha si na ebe ha si wee pụta. Na ị na-ekpe ekpere, na ị na-abụ mmadụ ọnụ, na ị na-eme dibịa, ị na-eme nke ọbụla, ihe niile ahụ na-agatụrụ ya bụ anyanwụ ahụ. Eji asịrị na okwu ọbụla mmadụ kwuru n'ọnụ ya na okwu ahụ apụgo n'anyanwụ ahụ nke ọ na-aga, and okwu ahụ mechighị azụ. Ndị gụrụ egwu si na mmiri na-ama ije ọkpa mana ọ na-emebi okwu ọnụ mmadụ wee kwuru. So onyenwa bụ anyanwụ ahụ, ọ dị ire, ọ dị ebube, arụsị ka ọ bụ, bụkwarụ chi anyị na-afụ anya n'ụwa a. Anyị ekene elu. Daalụ sọ. Ogwe inwe ngwa anyị maka ọgbanje ngwa anyị. Ọgbanje abakanụnụ. Ụfọdụ ka ị ya asị ya na ọ bụ ọgbanje ọnụbọgụ, ọsị ya ọkụfu oge isi. Enwere ọgbanje nke dị njọ, enwere ọgbanje nke dị mma. O nwere onye na-aza afa ọzọ na ya bụ nwa ọgbanje. Ụfọdụ ndị mmadụ na-afụta onye ọbụla asị na ọ bụ ọgbanje azụ onye a na-ayibie na-ama emekonwe ife. Na ihe kwuru, enwere ọgbanje mmiri, enwere ọgbanje enu ala, enwere ọgbanje agụ. O nwere sọm ụmụazị ya afụ ha abada isi dada. Dada ahụ dị different. O nwere onye ya afụ nke adị ka ukwu osisi ọkwụ ọtọ gbim. O nwere onye ya afụ nke adị ka ebe a na-akụ ose ọskata askata. O nwere onye ya afụ nke enwe aka dị ka aka na abọ ịtọ. Ihe ndị a niile bụ different, and na nke omume onye ahụ si wee dị, like inye instances before mbido ime omenala. Ọgbanje nke m si na-agbata ihe na-eke andị ajari na banya ebe ahụ ka editeti na m ga-aga. Adnọsọ ọsọ m ya eso je na ọ bụrụ na dibịa soro m wee jebe. Egoro m ebine izizi ka m na-abịa ebe ahụ ha mụba m amụ, ị na-anụ kraụdụ ndị na-amụ amụ ha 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 ebine ahụ anwụọ. Mụ nwachinyekwa afọ again bịakwa the crowd ahụ meekwa ọzọ, ebine ahụ wee mee gịnị wee nwụọ, wee nọrọ ebe ahụ bebe akwa ka ụmụazị. So akwa ka m besiri jekwezie wetakwezie ọzọ na-abịakwa wesegburu anazi wee yọọ ọfa ka nke ahụ wee akwara wee nkwụ ọzọ maka na m enwere ego and nke ahụ anwụrụzi. So wee chụọ dị aja ahụ na agbatanya bụ aja dị na Nheneke. Ka m chụtara aja ahụ, nnekwu eke na abọ wee binie na junction mmiri ahụ wee nụba ọgụ. Nheneke ahụ bụ nwoke, ajadị bụ gịnị nwaanyị. Mmiri a wee tiwa ịbụa, nke a bịa nke a bịa, ha jụọ nwakpa gbam, wee kene efa. Ha wee nọda ide wee kwe m nkwa na ha ga-enye m nwa na-ama awa m isi na ndụ m a. Ọkpọsụkwa m ka ha na-agwa ụra ka m na-anazụkwa mana anụgo m ihe ha mee gịnị ha kwụ. Ụkpọrọ izu orire ọnwa nwunye m wee dị ime mụọrọ m nwa be m, nwa nwaanyị bịara ebe a kịta a na-akpọ Chidarụ. O buru dada nke eme gịnị, dadi ya amaka, dadi ya dị ka ukwu ose gbara ahụ ndụ juo eju. Kemgbe m ji wee mụọ nwa ahụ ruo tata edube na-eje ụlọ ọgwụ, isi ada awụ ya, and nwa ahụ bụ onye ya eme iwe wee ma wee mee na isi ya nne biko ọnụ ihe na-ekwu ozugbo. M wee rote ihe ndị mmiri wee gwara m na ha ga-enye m nwa na-ememe gịnị na-ama awa m isi. So ihe ị na-ekwu maka ọgbanje, ọgbanje wee dị mma, mana e were ọgbanje nke dị njọ. Ọ dị n'ụdị n'ụdị. O nwere utu ọgbanje ga-anọbeghị,
ịma nọkwata. O nwere ụtụ ọgbanje ga-anọbeghị ịma na ọgbanje wee dị mma na ndị eze ka ha bụ. Anyị ekene gị. Daalụ sọ. Onye nwere nwa ọgbanje na-emekpa arụ. Thank you. Onye bụ na ụfọdụ anaghịzi ajụ ese n'ezinụlọ ma ọ bụ n'isi nwa ma ọ n'isi onye dị ya na-arụ. Onye ọbụla bịara ụwa nwere ihe o ji wee bịa ụwa nke ya. O nwere onye bịara ụwa na-ewelọ ihe o ji n'aka wee bịa. Ndị a niile a na-akpọ ndị ọgbanje, ọ gwara ha na-abụ ndị a na-enwe talent mana ịgba bọọlụ mana igwu egwu ma ụdị ọbụla. Mana ọ bụrụ na idoziri ọrụ onye ahụ nke ya, ụfọdụ ka ọ na-etipụ ala, ị na-anụ na ala na-ayị ya nọọ ala ọgbanje, nọọ ala ndị otu. Anyị na-agwọfa. O nwere nwa ngere nwa gwọrọ ebe a, o sozi wee na-amụ ọrụ ebe a. Nke ya bụ anyanwụ pụta n'elu, oyichichi akwụ ya, ọ na-ene anyanwụ anya, ọ na-agba egwu. Mmiri na-ezo, oyichichi akwụ ya, ọ na-agba egwu n'ime mmiri ma na-agwọ gị ebe niile, agwọnwuri ya. Mana ọmụnwa bụ onye mere gịnị wee gwọrọ ya. Wee dejuozie ndị otu ya, gịnị bụ ihe ọ ya ga-eme? Ha sị m jee chụọrọ ya aja ndị ọgbanje n'ukwu osisi. M ji sị na o nwere ndị na-esi n'osisi eme gịnị abịa ụwa, achụọ dị aja ahụ, o were onwe ya. O nwekwara ọgbanje a na-eje n'agụ. O nwego onye nke m wee gwọrụ, agwọnwuri ya, m wee durie na bendengranụ na-agụ jee gwuo ana mee gịnị wee nie ya na ndụ, wee tụgharịkwu ya, wee tọpụ ya. Ọgbanje nke wee mee gịnị wee na so n'ọnya nwere ndị ise gị na ọgbanje na-aka ibe ya. Mana ndị nke ahụ nka ibe ha, ọ bịarụ gị, ị ga-ehe eti onwe gị, mana ya dịkwa narị gị na ọ bụla na ọ dị mma. Na ọ dịkwara gị ịchọọ ụzọ kwa wee duo onye ụlọ ha na. Ọ kwere ndị na-esi na mkpu ihe a na-agbanye aja enu na-agụ, ihe eji eme nke ahụ na-adị very common. Mana nke ahụ na-eme ụfọdụ ụmụ nwaanyị, onye mụọ nwa tata ọmụọ nwa echi ọnwụọ, ha na-anị ya nwa. Mana ije na mgbu ahụ nje chụọ dị aja, akwụsị na anaghị nwa ahụ, isi nwa ahụ a na-anaghị. Mana ụfọdụ amara ya. Daalụkwanụ. Daalụ sọ. Enwezi inwe ịgwa ya maka agwụ, maka asị na ịnwe agwụ ikwu nne, nwa agwụ ikwu nna. Thank you very much. O doro ewu na ọkụkọ anya na agwụ dị mbụ wee dịba. Agwụ bụ agwụ. E nwere oke agwụ, nwee nne agwụ, nwee ezumezu agwụ, nwee ụrụ agwụ. Mana agwụ bụ agwụ. Agwụ na onwe ya, o nwere onye ọbụla ma nwoke ma nwaanyị ya na-enwere agwụ. Onye sịrị ya nwere agwụ siara ọ bụ onye okwu asị. Agwụ bụ spirit of money. Agwụ ga na-akụtara gị ụba agamniru. Onye ọbụla nwere agwụ wee dozie agwụ, ọ dị ka onye na-agba bọọlụ. Idoziri agwụgwụ, ọ dị ka mgbe i sere ọkpa wee gbaa bọọlụ, ọkụọ na baa ọmaba na postu ahụ. Ya ịgbacha mba elu gbaa mba ala, ọ dị ka ịdị afọ ife. Ebe ibe gị jerụ gafere, ịbịa ebe ahụ nke ya enwe nsogbu. Ịzụ afịa yote ye, ịbụ bọbọ nkịtị, imegotenwu efere eji eri nri. Ọ bụrụ sepas ka ị egotenwu, mana ị na-eme biznes. Ihe ndị a ka agwụ na-eme mmadụ. Agwụ na-eme ụfọdụ ha bụrụ ndị aṅụrụma. Agwụ na-eme ụfọdụ ọ na-ezu ori kwesịrị na n'okwesịrị ị na-ezu. Agwụ na-akpọ ya sọmụ ndị na-ezu ori, ha na-ezu ori. Agwụ na-eme sọmụ ụmụ nwaanyị ụfọdụ, ha na-agba akwụna. A na-akpọ ha ndị agwụ, ndị agwụ. Ebekwa n'ụzọ n'ọrụ oyibo, polisi ọbụla efuru agwụ na mgbe ọbụla ọ nọ na kaikai, ọ kwụsịgodo gị ọrụ mmiri okwu ya agwa gị na agwụ na-enye onye a gịnị nsogbu. So ịfụ onye agwụ na-enye nsogbu, ọ bụrụ mmadụ ga-eme gịnị ga-agwa gị. Ndị a na-akụ ma egwu ogene na-ebi radical life, agwụ na-akpụghacha ha. Mana idozie ihe ahụ na-eme gị, ịfụ na ịbụ ezigbo gịnị ọganyara. E nwere agwụ ọ bụ ọjị ka ọ na-ata. O nwere agwụ ọ bụ
ekwere ka ọ na-eri. O nwere agwụ ọ bụ ekwere na nnekwu ka ọ na-eri. O nwere agwụ ọ bụ ebili ka a na-egburu. O nwere agwụ ọ bụ nkịta ka ị ga-enye ya aịda oke ma ọ bụ nne. So na agwụ dị ụdị na ụdị, ọ dịpendịrị ụdị agwụ na-eme gịnị na-akpọ onye. Daalụkwa. Thank you. Daalụ sọ. Ị ga-agwazi anyị ọrụ dị iche iche na-arụgasị. Nwanne m a sị na adịghị ekpu afọ ime aka, adị enyo eziokwu enyo. Ọrụ m na-arụgasị bụ ọrụ wee dị mma. Ọ bụrụ na ihe na-esiri gị ike, ịgbagide mbọ ya eto ihe, o nwere ihe ị ga-agbata. M na-enye gị 4 days na nke ahụ, mmecheri gị ya ka m nụkwa na ihe na-esiri gị ike ọzọ. Ị na ihe m kwuru na ị nụrụ nwaanyị ịdị atụ atụ, ịdị amụ amụ, anyị na-find out mara ihe wee mere ya. Anyị na-eme ya. Adịkwazị ihe ndị otu na-enye nsogbu na ụdị ma ụdị ọbụla bụ otu, anyị na-eme ya. O nwere ụfọdụ na-aba society, ọ bụrụ na asị na ịpụ egbu na ya asị apụ nwụsị. Anyị ga-azọpụta gị in any kingdom n'enyi uke ọbụla ịnọ na ya. Anyị adịghị egbu egbu na anyị na-azọ azọ. Na ịmara your solution, anyị ga-agwa gị gịnị your solution ma mee gịnị mekwe ya ịfụ n'anya. Yotoye ị na-arụ ọrụ oyibo no promotion, anyị na-eme ya. Ndị ahụ chefuru gị eme gịnị erute gị. Na mmadụ na-anaghị ihe gị n'ike. O nwere ndị ọ bụ sọsọ ị na-eri ihe mmadụ ka ha pastara, ọ dịrọ mma. Ọ bụrụ na mmadụ na-anaghị ihe gị n'ike, ọ ya na-eme ka ọ bụ onye ji ihe gị ga-enye gị ya na-anọghị ọgụ, na-akọghị ọnụ n'obi ọcha. Ọ ya na-eme ka ọ bụ na mmadụ ji ego gị, ọ sịghị ihe ị ga-eme gị ji eme, ọ ga-enyekwa ewe ego ahụ wute egwu na amụ. Na nwa agbọghọbịa wee tochara na ọ na-abịa nna ya wee na-aka nka, mmadụ asịrị asị nwanne m chịkwa arụcha n'ụzọ. Anyị na-eme ya. O nwere onye be anyị kwa mmerụ, ọ kago nka 54 years, ọ na-agbada agbada. Ọ mụ mekwerụ ọnụ ozi mana mmakpụ ya afa. Ụmụ agbọghọbịa abịaghị ebe a sị m na nwoke a ga-abịarụfa. Emego ma adị mmadụ na-anọ na-abịara ofu onye ga-echuzi gịnị onye ọ ga-anụ. So ụfọdụ adịkwute na ihe dị n'ụwa. Ihe anyị na-eme bụ ihe ọma. Na ị chọrọ ime dibịa na ọ na-awa gị na ị mara ka ihe esi mee gịnị wee standị, mma standị gosi gị ụzọ. Na ị na-agba afa, ọ nwere ndị na-agba afa na-amalọ nke bụ nke. Afa na-ekwu ọzọ na-akọ ọzọ, na-etinye obodo ndị mmadụ na problem. Ịbịa ntị ichie elu na nke a si otu a wee nọrọ na ihe ọ na-akọwara gị. Osi otu a mee otu a na ihe ọ na-agwa gị. Osi otu a mee otu a na ihe ọ na-agwa gị. Mma agbara gị afa, mma na-asụrụ asụsụ ị ga na-anụ ọfụma, mma na-asụrụ asụsụ afa, mma na-ekwu okwu ma ọ dị very clear ka ịghọta ihe m na-ekwu. Ọnya bụ omenala. And mgbe ọbụla ị nwere nsogbu, asịghị jee ebe na iji eme ihe dị otu a. Ihe ọbụla i jere mee ebe ahụ, ọ bụrụ na chi ji efo ị ghara iwe efe ifie, ma na onye siri ji eme ihe ahụ agwara gị eziokwu. Mana ọ bụrụ na ije ebe ahụ, ọ bụrụ na ọhịa ahụ na-eme gị, ihe nyere gị bụ day and night, mkpagha ga-eme gịnị ga-ende. O nwere onye a chụrụ n'ọrụ oyibo na Lagos, ọbịa be m. Wee si ya na ọ na-eru 30 minutes na ndị a chụrụ n'ọrụ ya akpọwụ na fonu, o chere ihe eji wee na-egwuregwu. Mmechere ihe m mere ya, o ruo 30 minutes fonu ya wee kụọ. Ọ bụrụ ndị nwa ọrụ kwa na-eme gịnị na-ajụ ya jere ebe ọ nọ na a chọrọ ịfụ ya the following day before 9 o'clock, ya bịa mee gịnị bidokwa ọrụ ya. O nwere gịnị aṅụrị wee jebe.
ụfọdụ na-aga skuulu bụrụ ụmụ akwụkwọ yetoye ọ na-agụ akwụkwọ mana o nwere ihe ọ maara, o nwere ihe wee doro ya anya, o nwere ihe ọ na-aghọta. Ọ dịka mmadụzi na-edere ya ma ihe a na-ede ede. Nwanne m, utu ndị ahụ anyị na-ajụ ese n'isi ha wee mara ihe bụ problem onye ahụ, anyị eme gịnị? Anyị asọtụọrọ ya problem ya. Ọma mara akwụkwọ mara ihe gịnị ibie wee mara. So na ihe anyị na-arụgasị ebuka. Ụfọdụ bụ ndị na-aya ọya dị iche iche, ụfọdụ bụ ihe ọdịnala ha mere mmebi, ọchịnọ mmadụ na-eme ya mana ọnya ji ya aka ya je yiri oversize bụ ọya na-ayị ya na-arụ ya. Like o nwere one guy bịara be m ka ya jụọ ese na ihe na-eme adịghị aga aga. Before na-abata ebe a, one girl wee nwụrụ anwụ wee buru ụzọ wee bịa ebe a wee kpọọ m nzi ya, ọ sị m na onye a na-abịanụ, okwu dịrị ya na-abịanụ na o gburu ya, na ya ma na ọbe m ka ya azọta ya, ka ya ji wee buru ụzọ pụta life. Mụ biko, mụ na onye egi ya mana ma azọkwana ya. Ọ kpọrọ m afọ ya, kpọrọ m onye ebe ya bụ osikwa ụzọ aga azụ na omewu m ka ọ na-apụ ya nke ya bụ the young guy na-abịa. M wee jụọ onye afọ ya, ọ bụrụ afọ dị lady bịara wee gwa m bụ afọ ya ngwa. M wee sị na o nwere one girl Igbo Ọkụja na ọ bịara ebe a na ihe o kwuru gị na gawa na be nne ya n'ebe ahụ enyiri ya jee ya ọnya ka ọ dịrị gị na mma, na ọ sị m narị gị ego gị mana onye nji ego gị eme. The guy wee m ugwu jeme ihe m kwuru, ụgwọ ya mee gịnị wee dị mma. So o dipendere, o nwere ihe ọbụla bụ ọya ma nsogbu ihe ebu wee bịa be m na amasị ọtụrụ n'ike nke Chineke na n'ike nke ndị aja ala. O nweghị onye bịa na be m na-etikwe mkpu ọzọ. Anyị ekene nna. Daalụ sọ. Ya. Daalụ sọ.